Gịnị ka a na-akpọ potatoes n'asụsụ Igbo? Amamuke. Obereke. Nke abụọ. Gịnị ka a na-akpọ tomatoes n'asụsụ Igbo? Tomato n'asụsụ Igbo. Amamuke. Obereke. Gịnị ka a na-akpọ onion n'asụsụ Igbo? Alibansa. Ọgwụla. Alibansa. Ọgwụla. Ọgwụla. Asị m onye tiri ọnụ agbanye gị ohere ịsa ọzọ. Ngwa. Gịnị ka a na-akpọ ginger n'asụsụ Igbo? Ama m ihe ndị Isuga ma oche m ma ọ ihe ọzọ ịga nna Obereke. jetọrọla m ube. Gịnị ka a na-akpọ lime n'asụsụ Igbo? Roman nkịrịshị. Obereke. Ngwa were otu. Akpara ilo. Ngwa gụmụrụ na aka. Akpara ilo. Ọ dị mma. Gịnị ka m chọọ ihe ọzọ m ga-ajụ gị ebe a? Kedu ihe ọzọ unu na-eme ebe a? Ọ dị mma, gịnị ka a na-akpọ cucumber n'asụsụ Igbo? Kukumba nwere asụsụ Igbo. Obereke. Cucumber. Ụlọsọ kukumba nwere asụsụ Igbo. Cucumber nwere asụsụ Igbo.